maka na ibido n'oge wee gbaba mbọ oge ị ga-eribe eji mmadụ eme eribenụ ụmụ Naịjirịa na-ewe n'iwe egbo ụmụ Naịjirịa na-ewe n'iwe n'elu ụwa nwanne m unu ewe n'iwe n'elu ụwa onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma nkọrị iji ụwa mone n'ụwa ezuohi bebe arịrị nwanne m nkọrị iji ụwa mone n'ụwa ezuohi bebe arịrị nwanne m asị gị solu n'oge Chukwu oge Chineke ka mụ jiri biri ibe ji pụtara ọrụ oyibo ọ lụrụ egwu ụbọchị nwanne m agbameku n'ime obodo anyị ụmụnne m ka m tụzie n'ụtụ ụmụnna enwere m ike ịtụnye ụtụ ụmụnna ezi oyo nnesi anya nwa m wepụ n'ọrụ oyibo bụrụ akara aka m mbịazi n'ọrụ oyibo pụta wee gaba ọbụ ozizi obube dị mba nwanne m iji ụwa onye ka ọ dịrị mmanụ n'ebe onye ka ọ dịrị mmanụ n'akpa ana m enweta ego nwanne m mana ibe na-enyezi m nsogbu n'ụwa mbụzi ezi mbụ na-egbu m mgbu ezoghị mbebe akpa mkpọba oluzagere ụwa niile chimọbụka isi mmemme n'ebe ọ bụ na nne m mụrụ mụba m oke Chukwu n'ụwa nwanne m azụrụ keta oke n'obi Chukwu kpọzie chi m ochi ma za m nwanne m olụlọbụ ụbọdọ yi m onye ọma olùsàkwa m osi mụ na ibe ga-eme n'ụwa bụ egwunu olùsàkwa m osi mụ na ibe ga-eme n'ụwa bụ egwuzinu ọbịa meghe m ọbụ aka m were egwu tinye ya ezoghị m mbụrụ ụbọ m na-aga n'ime abịa na-agwụ okwuo nwanne m kwenjibiri ojibe egwu nwanne m ka m bịazi wepụzi ibenu ya ka nji na-ejere anyị ụwa nwanne m wepụ na ibe ọ bụ na na-eme n'ụwa bigo ezoghị na ọ bụ oge Chukwu ya ka nji chizi egwu m jiri wee si n'oge Chukwu n'ọdị mma ibe anyị oge chi dị mma Nigeria oge chi dị mma Africa oge chi dị mma oge chi dị mma oge chi dị mma oge chi dị mma ije ọkọ si mee nwayọ nwayọ ọkọ si mee aga m agaba n'ilu ebe mmadụ ga-echukwu amaga ebe mmadụ ga-echukwu amaga ogini ka mụ na n'ala azụ aga m ejezi ngwọba ọgwụ na ọ ga-adị njọ aga m ejezi zụba ọgbọnọ na ọ ga-adị njọ ebe mmanụ ga-echukwu amaga ogini ka mụ na n'ala azụ
anyị eze nwere onye ọsọ nsọ ọkwa onye mmezi ibe dị mmanụ nwanne m onye nụketarịa anyị eze ọkwa onye mmezi ibe dị mmanụ nwanne m onye keta anyị eze ibe anyị Ogechi dị mma Afrịka Ogechi dị mma Naịjirịa Ogechi dị mma Ogechi dị mma aga m agbazi ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ife aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ife ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ọ bụrụ na ibesieri ike data ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere ukwu nkụ enyi nwaanyị bụ ukwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro izi ya emere enu wee maa na nwanne m ezi oyi m na Ogechi dị mma Ogechi legịga mụ ji ebere aga m agbakwa ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ife aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ife ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ọ bụrụ na ibesieri ike data ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere ukwu nkụ enyi nwaanyị bụ ukwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro isi ya eze onye nwere Ogechi dị mma Ogechi dị mma ibe ji kwuo ya bụ ogburu Ogechi dị mma o nwere onwe Naịjirịa na dị na mma n'elu ha nwanne m Ogechi dị mma o nwere onwe Naịjirịa na dị na mma n'elu ụwa nwanne m n'elu ha ka m gwa ya gwa ada dị mma pụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ibesieri ike data nwanne m ada dị mma chọrọ onye dị ya mma ife njikwa ya bụ okpuru maka mụ na ebezi ọ bụ na ịkpọrọ nwada wee rute ebe a na-agwụ isi egwuru agwọta isi egwu data ụnụ na bọọlụ atasị isi egwuru agwọta isi egwu data ụnụ na-abọ wee tasị isi egwu olu nwanne echi ụnụ abịa agwọta isi egwu echi ụnụ ata olu nwanne tibi jiri ego ịgbadadị maka ụnụ jebe ifenu ada dị mmasị na alụ adịrọ ya ọ bụ ya mere m ji nesi anya nwa m gosi na ome nwaanyị mere ugwu nkụnụ enyi nwaanyị bụ ugwu nkụ ịnụgo onye o nyere n'ụwa zere isi ya eze onye ma ọ bụ ka enu si dị Ogechi dị mma Ogechi dị mma Ogechi dị mma Ogechi dị mma asị na mbido akwa na-abịa arụrụ mana abịa banye abanye ọ dabasịa onye mmemme ndị n'ụwa nwanne m ojenu gedanụ mma nwanne m imebe jọ nwanne ịmarụ na njọ ga-agbozi ilu o mere ọrụ ya manụ ọ dị na nwata wee bido aka nye gị Jizọs bịanyere ibe nilu obere nwa ọ ga-adịrị mma ebe isi na mụ ga-adị mma n'elu ụwa ọganiru nke ya ọ ga-abụ osimiri ịma na osimiri ada ata ata onye ka mmụ na-abụ obodo Joseph Ikechukwu iwe gboo President Josiah Kanabo ezi nwa bọnụ ọgbagbugwu Igbo oge isi bịa ezi nwa bọnụ ọgbagbugwu Igbo oge isi bịa isi mụ tibe egwu mụ na-eji n'ụwa na ngị ga-enyere m aka Joseph Ikechukwu ezi nwa egwu n'ide m mma President Josiah Kanabo oyimoyo Chief Ikechukwu iwe bụ Chief Agbaje 1 of Agbugwu onye ọma agbajezoghị m onye ọma agbajezoghị m onye ọma ga-adịrị mma n'ụwa agbajezoghị m onye ọma ga-adịrị mma n'ụwa ezoghị na ọ ga-adịrị mma ezoghị na ọ ga-adịrị mma ebe isi na mụ ga-adị mma nwanne m ọganiru nke ya ọ ga-abụ osimiri ezoghị m onye ọ ga-adịrị mma
Chief Bobby Nnode, Chairman Ashenol Limited, Ezinwa Isi Amaeze Obi Bezenna Webia in Imo State, Owele. Chief Bobby Nnode nwanem obere nwa gadili mma asịghị tụrugo n'ọdị lọbelere anyị ga-eje onye ọma Bobby Nnode, onye ọma Bobby Nnode, Chairman Ashenol ngị ka na-akpọ enele Chayoma n'ụwa ya gadili mma Chayoma Transport Nigeria Limited ojogbunu osisi pụrụ ibe bụ ụgbọ ezoghị na ọ gadili mma ọnwụ egbu na ya imoyo ogechi dị mma ogechi dị mma Chief ogechi dị mma Ike Kisele Ozumba Managing Director FA Ike and Sons Nigeria Limited. Ike Kisele Onyomanu ezoghị m ọgadịrị mma Ike Kisele Onyomanu ezoghị m onye ọgadịrị mma ezi nwa bọsị izu ọgụ bịa Ogbuefi ogbu ọkala ọla oyimoyoma Ogbuefi ogbu ọkala ọla oyimoyoma Ogbuefi ogbu ọkala ọla Kisele ezoghị m Kisele Ike Kisele Ozumba Managing Director ka na-akpọ n'onyoma FA Ike and Sons Nigeria Limited Eleya Ogbuefi ogbu ọkala ọla n'izu ọgụnụ n'izu ọgụ onyoma Dr. Ladin Obodogo Ike Kisele Kisele n'ịgadị nwanne m onwe bụ na ya ka mụ na-ebenu onwe bụ na Kisele n'ụwa ga na-ebe ezoghị m onye ọ ga-adịrị mma n'ịdị ụsọ ana m akpọtụrụ nwa ga-adịrị mmanụ onye ọmanụ niile m mma Ifeanyi Chimole n'ụwa oyimoma n'isobiri asị nga ejikwa oge Chukwu aga n'oge Chineke ka mụ ji biri Ifeanyi Chukwu nwa bụ Ifeanyi Chukwu nwa bụ Selemo gị ka na-akpọ Selemo International Nigeria Limited Lord Aska Mohammed oke nwa ezi nwa sọzọ obodo ejere nwa bụ ụlọ ọzọ obodo aga m akpọzi onye dị mmanụ osisi pụrụ ibe bụ ụgbọrụ aga m anụba oke ihe chere ogiri ka jezie n'ube eze anyị ji birio eze anyị ji birio n'ili ụsọ Chibuja na ọnwụ ka eze dị ọla mmanụ okiji odogwu ọnwụ egbu na ya ka mụ na-efe onye ọma eze dị ọla mma odogwu onye ọma jakọta na-ekele yo ana m eme ka anyị rabụ nwanne nụ ana m eme ka ị mata n'ụwa mụ na ịrabụ na anyị bụ nwanne eze dị ọla mma onye ọma ọ bụ ibe imerụ na ọkịja niile nya mere eji wee jibe ya ejiji abịazie na ọkịja wee nete anya wee fụ na ibi na-eme n'ụwa na ọ dị anyị mma ọ bụ ya ga-eji wee tụka kọnụ n'ụwa jibe ya eze dị ọla mma eze dị ọla mma ihe gboo n'ọzọ biri eze dị ọla mma na-ede mma Ogechi dị mma mmibe Ogechi dị mma nnenu Ogechi dị mma Africa na Ogechi gwa magana Ogechi dị mma umegụ iwanyị ubodogwu umegụ ihe ezoghị m onye ọ ga-adịrị mma demba gị ji nka nna m ogologo ọ ga-adịrị m eze ọnwụ egwu na ya Ogechi na-ebo Ogechi dị mma Oge Chineke ga anyị na-ebe oge Chineke ga anyị na-ebe